biko kedu afa gị? Afa m bụ IG Ezu Atikowe Onwezika. Nna anyị ndewo. Ndewo. Nna anyị biko ke ihe a na-eme ebe a n'ụbọchị taa, ihe anyị na-atụ anya ya. Ihe a na-eme ebe a taa hụ na nwa anyị nwoke nwa gị na m bụ Agụ, ọ na-eme iri ji ọfụ taa. Nna anyị a na-akpọ afọ n'azụ since ndị obi niile nọ ikem na ikem fụcha ka iru niile na amụkesa amụkesa onye ọbụla na-enwere aṅụrị na-agwa egwu wee bụ na mmemme iri ji ka na-eme nke a na-akpọ festival feast ihe ọ dị na-aba na ya. So anyị wee na-ekele ụlọ anyị wee na sike ekpere a na-ekpere n'isi nwa gị ahụ nwoke a esi n'afọ ya bụ agụ nwere ife n'ọzọ nke ekpere na-ekpe n'isi ya n'isi ọ bụ na-eme Olisa Agụ nwere ife n'ọzọ ogbu ebulugo ibe. Ana m asị na Chineke na ga-enye ogologo ndụ nye arụ isi ike nye ya ihe akwaku nye ihe enwe enwe ka ndị na-elo na ndị nsepado onye ọnwa ya nwe onye mkpu ahịa ikwu. Asị m Agụ nwere ife n'ọzọ na nke ọ na-eme ntụwazụ na oriri ya na wee chi si ego na-enwe kịta nwa ego na-enwe nnukwu akata mkpa ego n'ọzọ ọbụla oge dị ọ na-agba ala na-arụ ụlọ elu na-arụ ụlọ ala ndị dịkwa mmiri na-enyere ha aka onyere ha aka ife aka nyọ n'isi akwe na Chukwu ya emere ya Chukwu na ọgwụ ọka nyọ kwenye ma ọgwụ ọkụ oyiyo TV bụ ebe anyị